Ndewo na ndị be anyị abịakwana n'ọzọ n'ụbọchị taa n'oge ndị Igbo, oge mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Aka m bụkwa ezigbo nwanne unu nwaanyị Ada Nnewi, Ada ndị gboo. Ife anyị nwere ịkọwara ụlọ n'ụbọchị taa bụ maka ndị na-enwe ọbara mgbali elu nke ndị oyibo na-akpọ high blood pressure. Ka ije kọtalụ m mgbe akwụkwọ ọkwụrụ ezi nke a na-akpọ shawashọp n'ọnụ oyibo. Ọ bụrụ na ị weta elu mmiri ka ị ga-esi wee kwado ya wee nye ya onye ya aṅụ ya ka o wee lụọ ya ọlụ ọfụma. Gbatalụ m mmiri, tinye ya obere nnu, saalụ m akwụkwọ a nke ọma. Ife ị ga-eji tinye ya nnu wee saa ya nke ọma bụ ka o wee gbuo ụmụ nje dịgasị na ya tupu onye ahụ aṅụọ ya. Ngwa katalụ m ya onye ahụ ga-aṅụcha, suolu m ya esuolu, wee site obere mmiri ọkụ dị nwa luru wee paalụ m mmiri pachapụta ya. Ngwa na-enye ya onye ahụ ụtụtụ na abalị. N'oge na-adịghị anya na ọ ga-afụ ife dị iche n'ime ndụ ya. Ndewonu, eji m n'aka na ife ejije nke ụbọchị taa gara nke ọma. Ngwa gbadaa na igbe nzisa ozi ebe the comment section ka ị jụọ anyị ajụjụ ma ọ bụrụ na o nwere ife ọbụla gbagwojuru gị anya. Echefukwana ka ị pịalụ m aka n'ebe edere ntụziaka subscribe ka ị nwee ike inweta ife onyonyo ọfụ mgbe ọbụla ị nwere ife onyonyo nke ọfụ. Demen ka emesịa.